Ndarumana. Aru. Usakwa. Eri. Ngatoro ndana. Wezu nika. Ebe chukwu shimuzi nika. Kakoni ya madu kodo. So abura yan double onwe. Madu go maka chukwu madu zuno. Okay, Oga. Biko, gwatu anya afa gị na ihe eji mara gị. Amekene gị. Ihe eji mara m bụ agụba n'ụwa niile. Ihe eji mara m bụ agụba. So, agụba means mgbe ochie. Waya na-anụ waya ibe. Ọ bụ agụba. Ihe ọ na-etiri nwoke. Instead ọ bụ nwoke ga-etiri waya iri. Ọ ebe eji gbaa agụba. Akati mana fim. Onye agha aza agụba bụ Mama G. Come on, eji muloro nzara na that naraba. We should ezi ahụ ka ego mma. We naraba, we kporo ego jeriwe. Ando gbagbo resign na film. Mu achọghị ịgba resign. Ama agba resign. O film ka m dara ime ka ụwa na-eri afọ ka ụwa dị free. Onye m bịa n'ụwa. That is good. Abịa m ka sọfara, but ha na-emezi m ka m sọfara. Ndị nke rụchakwa ọrụ, mmadụ ewere ego m jewere. Odemma. Odemma. Nụchakwa ọrụ ihe m onye nke m. Afọ one ka ị nọgoro na movie industry. Afọ nọgoro na movie industry bụ 15 years. What a wonderful. 15 years bụ ndị ha ka na-eneto m anya ka agara shum onye njekwara arụrụ ọrụ shum dịka ya na-ebidokwa ebido. Shampa achọrọ m ndị na-ebido. Achọrọ m ndị bido gotoru. Ha ji aghụghọ. Ha nakwuru nnukwu ego ha gbafụta shum biko 5,000. Ibe 5,000 eji 5,000 arụ film. Maka na ndị a na-akpa m a na-aghụ m mme. O nwee film m mere n'ahụ. Nwoke ewekwe ndị a na-akpọ 55 views na ịntanetị. But onye oyere m bụ 10,000. Ibe m o film m bụ na-eje n'ụwa niile na akpọrọ Agba Story. Agụba international. Nwoke a kwesịrị ihe m 10 million. You are young, 10,000. Even 10,000 eji arụ film. Are you serious? Ọrụ ịsamaahụ. Ego eji akpụcha ike. Kwa ejere ihe m. Ọsara m ihe o ji billion sorry. Kiwe hụ na Igbo na-ata Igbo unu ahụ. Agwara m ha ndị ebe m ya ihe m ụlọ. Ebe aja ihe m ụlọ bụ ụlọ na-adịghị windo. A ga-enye mmadụ ụlọ na-adịghị windo. Ị na-akpọ m ọkụ na ndụ. I don't want to go shoot you, but I'm not going to. I can't go there. I'm not going to shoot her. I'm going to go there. I'm going to suffer. I 60,000. No, but you're not. When I put your book on here, no, judging I beg you, I can remember go work there. Oh, I don't know what. She should not have a man. What's the cause? I'm not. Then I can't get it. Say. Kemgbe, thank you, sir. Kemgbe arọ ịkwụsịrị ịati film, kedu ife ị na-eme since ahụ till now? Since m kwụsịrị ịati film bụ ebe ọ bụla film eme gara. Ị ga-ekwe okpuru ofu ebe. Wee bidozie aka ọrụ m enwere 7 occupation. Okay. International, umbrella repair, plastic patching, PLC, Nigerian limited, technical know-how. And blue tie. Oh, I call him the easy. Oh, Fimagal, I don't care. That is you know my fault. Yes, sir. Like a chuba company will go see him. William Yana bought a mammy. Oh, you always. Thank you very much. Kekwano ihe na-agwa as advice to upcoming and ndị chọrọ ịbakwa Nigerian movie and kedu ihe inwe ike ikwu maka Nigerian movie ma today? Thank you. Ibe ezigbo mmadụ. Ihe nkwere ike ikwu maka upcoming bụ Ghana Monty. Ọ bụ na ha upcoming chọrọ ide otu ha madụkwa ka m bụ otu ọ bụ na ha chọrọ ka ha zaa aha ha na-eme film ọfụma ọ bụ zasta ihe ha ga-akwụsị nye dịkwa na ịchụ ụwa oshi ịchụ ụwa ya n'oshi n'igibiga mmanya oke nke iwukwa mmanya itedara na moto ịchụ ụwa ya n'oshi ịkwụsị ha na ịbakwa na film ihe azakwa star otu ime ọzakwa ihe mbụ ọkwa ịza star jewere onwe mmadụ onye zara maka ndị niile na-akpa arụrụ anya na-eme ihe ọjọọ ha bakwa na film
ama bu star ima bu star ina chua ya bayana ima bu star ina jori bayana ima bu star film obu ni mekwe aga na karu okoya igugwe madu ibaye gwa na film ona shifte asi oye na egwu madu o film obi na ege so se no egwu no madu no me egwu mu wa agba mbugwe anu ma egwu ko all free to make we free everybody free na emel mu film ana abo igwe oso oje we film oje jim 50,000 big man. How long ago go kwa? About 6 years now. Oh yeah, come on, 50,000. Oh yeah. Okay. Film go there, let's study. Man and call social man. You go social. Kedi role he play na the movie? Role play madness. Mad. He play mad. Or social worship. A madman he played na the role. He play madman, and he play very well. Because a madman can speak anything. Because a madman is not a handwork. Just talk like a madman. We're going to that film. I don't know what it is. There's a jeep. Or do I care for one stop for you? Or do I keep it? You have to wear it. Biko gukwara yegwu ozo kana ndi owa wefu. Ndo washana abir megwu ka o do ya bu na ya. Emeje ji ka ba. Odo ka ekwe kota agba ogwu ya. Oh ya wa. Kwe kota agba ogwu. Iye buru ka re. Nyo kwa ya kola. Nkoro ko poto. Oh yeah, Mazi, I can give very well. Thank you. Oh, is we here to run into you on this very good afternoon. You are very rough. I can again. I got Pokwa again. Don't worry, you are very rough to see me. All right, sir. But you can see me at any time. All right, sir. Yes. Thank you very much. You. You're welcome, sir. Thank you.